These are some criminals, some terrorists that have been terrorizing Avo, Okupu, Umogoma, along Obosema Road since all this while. All the kidnappers. Video uno ga watch just when did uno ga watch video. Yeah, normally I not Fulani because when you bala Shigwa we Bazori on the Fulani. Na January 5th in none of my prayer team. I never one of their uncle or in-law was them mandatory. How it the case? I better Chineke Mamara. Release ya. Mana 5 million naira. After I put another 5 million naira, but before I go release there, back on a phone. Only back on a phone. See, because so what? Beke can die in a house when I know. But the woman be the became more broken. And I know the Fulani. But I broadcast the news as in the Fulani get kidnapper. Only do try. Aqua 5 million release there. Man, church. Before me finish, I'm telling you now. In my song, every done I make video. The Fulani, the Fulani. Man, church. You know when we will equal his joke. We are for our coast. You are for our coast and our ogi. If you agami zoku. Gini be zoku. Onwe otu onye Fulani ga-eji more bread n'ala Igbo ma onye Igbo eso ya. Ndị Igbo na-atụ n'ilu si onye ọrịa dị abịa ma ọ bụ na onye nwe ụlọ eso ya. Gechanụ this video ka ịnụ ihe ọzọ m ga-agwa gị. Then enwere another video m ga-play ị gecha ya anya compare wee contrast ya ma ọ bụ ndị Igbo. Get them this video. These are some criminals, some terrorists that have been terrorizing Avo, Okupu, Umogoma, along Obosema Road since all this while. All the kidnapping, stealing that have been happening on that road, these are the men. And now, being Sunday, the Avo Community Security Network invade them and we are able to get rid of them through the information of our brother who is there clearing the bush via farming. He now noticed it and started calling us. Before we now came and we managed to apprehend some of them, which are these ones. Even some of them, you can see the two are from Avon. These are our brothers that are leading them. Then before others came for their rescue, but they don't know that we have already taken cover. We now approached them, but they couldn't resist us. Then we now apprehended all of them. Now finding out that they all are from the same group. They all know what they are doing. They are from the same business. They do the same job in this road. This is their boss, being boss. This one we have come in contact with them for several times. He escaped. And thank God now we have him red-handed. Hey, look up here. This is the boss. Boss, where are you from? Me, Jos. Huh? Jos. Jos. You are from Jos? Yes. From Jos, and you are terrorizing our community. You, where are you from? You are from Abia State. As you can see, the CSO in charge, the commander Owerri West. You can see some security members who helped us. This is our brother that helped us to give the information before we arrive. God bless our community security network and the youths. Yes, also. These are the notorious criminals that have been giving us sleepless nights in Avon and Obosema Okuku Road today. Thank you and God bless. Who brought you people here? Who? Who is Buchi? Who is Buchi? Okay, you are the one. Where are you from? You are from Avon. You, where are you from? We have all of them red-handed. You are from Avon. Thank you. You, where are you from? You are from Katsina. You are from Kaduna State. And both, your coming to this place is through the information of these ones. Yes. Okay, thank you. O doro m anya na ịhụla ihe onyonyo a ndị onye Katsina, onye Jos, onye Kaduna, that's 3/3. Mana ọnwụ na mebi enwe onye ya nwudere na erelize ha ndị Fulani
mana 3 of them bụ ndị 2 onye Avụ, ofu onye Abia steeti. Ndị Igbo enyere ndị ugwu aka ka ha na-eri ụmụnne ha, a na-anapụ ụmụnne ha ego. Mana ajụ m na-ajụ, ọ dị possible ndị Igbo aga na-eme operate na ndị Fulani? Is it possible? Is na chiwu na ọ ga-adị possible onye Igbo na-aga na-eme operate na-ekinapụ ndị Fulani na-anara ndị ala ha ji ego? Ọ ga-emewe m ụlọ ya? It can never happen. Biko unu hụrụ ego n'anya, ihe ego unu n'anya ga-awa against your own brother, your own self. Ihe na-emegbukwa unu. Ihe na-emegbukwa unu ndị na-enwe obi nwanne ndị Igbo. Ebe ụtọ na Chineke mere iwu a na ofu ụbọchị ga-abụrụ ọtụtụ ụbọchị ga-awụ nke onye ori, mana ofu ụbọchị ga-abụrụ nke onye nwe ụlọ. Aka akparago ha. Lee ka ha na-eme dịka mere ha ebere. Onye ọbụla na-eme ihe kidnap enwude gbuo ya. Mgbe m ka m na-eme mere ha ebere, ha ga-echegharị, achọghị nchegharị, sigbuo ha. Hoo ha, sigbuo ha. O nweghị ihe mere na Fulani eme operate successfully n'obodo ala Igbo steady continuously na ọnwụ na ndị nwe ala esoghị ha. I maintain it. Onye na-esere na many people every day na nso nkwa na-abịa ya na amụkwa Fulani herdsmen, ndị okuku, ndị Avụ, ndị obodo dota na nri ugbu a ndị Fulani a na-akpọwa ụmụ Igbo. Mgbe o mee before ndị nsị a na-azọ nwere onwe eme nke ha, ndị Fulani emere ndị gọọmenti. Ugbu a na ndị gọọmenti apụtara akwụkwọ sị ndị apụtara na fight ọzọ ya asịsị ọ ga-akpata ndị Fulani ka egbochichi ụmụ gị otu Igbo. Nye gawa get out ndị ọjọọ. Ekpere mbụ na ihe ọbụla mmadụ kọrọ ga-aghọrọ. Ụbọchị m bidoro ekpere a si ndị na-egbu mmadụ n'ihi chọrọ nwere nwa ga-eru gị aka na-akpara nwa ha niile. Gradually Chineke ga-eme amara ga-anwụdocha one after the other. Ma ha kwere ikwere ekwe m ikwe. We're watching. Aga m na-agbanye ha n'ọkụ dịka a ga na-enwude ha. Share this video nwanne. Ị bụrụ onye chọrọ ka arụ pụọ n'ala Igbo, onye si ihe ọjọọ adịkwala n'ala Igbo, share this video, ihe ọjọọ ga-eru na family. Chukwu ga-ekpuchite gị na family gị. Ọ bụrụ na o mere gị mgbe Chineke kasị ogobi ya ekwela ọzọ mee. Ndị emekwara gị ya ruo ha aka okpukpu ise. Amen. Ise. Amen.